m ga-eme gị today nwoke na-akparị ọkụ ya oke nwoke na-akparị nwa Chineke ị na-achịtị nwaanyị ihe ihe ọ bụla ụsọ ya mee gị Avengers is of the Lord Chineke bụ ife nwa ọgụ o mechagodo gị gbaghara ya. Look at this girl, man. Post here na Facebook, this girl I call bullshit. Post here na Instagram, this girl I laugh to her. If you need to move for her, yeah, take this girl gara mere guy bịa n'ogbe ese m happier. Na mụ aga hapụ this girl. Maka na bịa n'ogbe gị iji be titi ya ihe. You are a xenophobia-ist. Ife bụ obi adọrọ gị mma. Ọ bịa n'ogbe gị. Na mụ aga hapụ gị. Na ya, jebere isi n'aka. Ọ dị na-ezu. Nwanne, ya ọ bụrụ na ayị ara n'isi adọrọ gị mma. Ọ bụrụ na eke eko, ibu gara before. Before this girl aka na. So n'ogbe nkwa gide bọta pastor. Gentị ka ngwa gị. Nwanne, otu ngwa gị ndo. Iwe nkụọ gị ife, mụnwa wewe nkụọ gị ife. Asị m na ugwu ya xenophobia-ist maka na n'ogbe gị. Bịa keta. Ịma na ma ibu gala before mburu Bible. That's it.